Because nano na Trinity. Lagos State there this morning where tourists everywhere. Yeah. Ndoki jaba nene na anya o. Aya ni no toro na eba. Ndori ezucha na ayo. Chere ozo na Okija na ekwu na ebe anyị na-anọ. Na Trinity Market Olodi Apapa. Trinity Market Olodi Apapa. Trinity Market Olodi Apapa. Na anya ebe a o. This morning, February 1st, 2024. February 1st, 2024. Yeah, no. Yeah, by now. By now. Oh, yeah, can I put it now? Then you by now. Yeah, you know information about this morning. Then I why you munno no na neba. Yeah, na ina podcast ya na now. Why I na le pass ka ina azu. Moto pass ka ina azu na Trinity o. Ayo bra na anya o. Okija o. Batanu mo se enyemaka o. Ndo Okija batanu mo se enyemaka o. Ebe anyị na-anọ ka akụrisi. Ndị Okija na anya o. Shop m ka nọ ihe ahụ, shop m eruo n'ala. Shop ịtọ nwere n'ime ahịa. Shop ịtọ ka nwere n'ime ahịa. Ha niile eruo n'ala. Ya na anya o. Ya na anya. Ihe ebe anyị na-anọ. Daa anyị dịsị ya o. Yo maazị Ndigbo nọ o. I do more than 2,000 businessmen here. I know here, more than 2,000 businessmen. No here. Because Ochiri Okija na-ekwu chop anyị niile. Chop ịtọ nwere ya agwụna o. Nwa nke Lagos State hapụrụ anyị o. N'ebe anyị na-abọpụtasị ya n'ala. Hey! Ndị Okija nye na ya aka o. Ene o. Okija ba anyị na-enu m aka o. Na anya o. Shop ịtọ nwụrụ o. Ya ka abịa today bụ 1st of February. Instead of isi anyị happy new month. Na ihe Lagos State mere anyị. Na anya here. Ihe a Trinity Market. Dị na Olodi Apapa. Olodi Apapa. Ebe a ka anyị nọ. Ndị Okija ba anyị n'ịgbata na anyị ọsọ enyemaka o. Shop niile nwụ agwụna ozi anyị na-arụ onwe anyị arụ. Ebe ka m na-ebido. Mmebu ya na Nkwọ Okija. Then I am here. Then I am turn of men. They put some money. Then I am. Then I am. Obi dancing by yo dozie. Of your frego na I am going free and yo. I am in Lagos there. Men, more than 2,000 shops no here. Get the Mauritius today, 1st of February. Because next year I here, I in can above Tassanana. Never I in can above Tassanana. Ndoki Jan one no Nakao. I got a pano. Hey, I can't see the Lagos. More sooner about last week. Oh, hey, so Peter ever. How many million they lose though? How many million they lose about that? They lose go have somewhere now. Have somewhere now. So they can pick it. Now you are not about to say I am in man. I am in the man. Let's see I am about to say I am in man now. For the collapse, for one for the collapse go for that one. I want to feel I web yeah, no. Obi Johnson by those because. Karu na aka platform ọbụla o yeru aka ka unu nyere anyị aka o. Ebe anyị na-azụ pass na Trinity dị na Apapa Olodi Apapa ọya anyị nọ na ya ezie n'ebe anyị nọ ngwa ya anyị ka anyị na-akpụkọzi ele alụme ndị aboki na-egozi anyị ahịa taa nyere na anyị aka o. Hey.